Ndị be anyị ekele m unu. Aha m bụ Nwaada Ihe Mere Mma. Abịara m ụbọchị taa ịkọwara unu ihe mmụta mụ onwe m mụtara n'ihe gbasara azịza. N'eziokwu, azịza bụ ihe anyị ji azacha ụlọ, mana amaghị m anyị enwegokwara oge nene ihe azịza na-akụziri anyị, ma ọ kachasị n'ezinụlọ, ma ọ kachasị n'ebe di na nwunye nọ, nakwazi n'ebe ụmụnne nọ dịka ezinụlọ. N'ezinụlọ ọbụla, ọ bụ ihe dị mkpa na anyị ga-enenyere azịza anya n'ihe ndị ọ na-akụziri anyị. Nke mbụ bụ na azịza na-akụziri anyị ịdị n'otu. Inene anya na azịza, ihe a bụ nkwu azịza. Ọ bụrụ na m nweta nkwu azịza dịka ọ dị, ọ gaghị ekwe m ịgbaji. Aga m achọ ịgbaji ya, mana ka mee si na wa ike m, agaghị m agbajiwu ya. Mana ọ bụrụ na m ewepụta ofu na nkwu azịza gbajie ya, ọkwa ịfụ na ọ dịrị m mfe ịgbaji. Ya wee bụrụ iji kọwara gị na ezinụlọ nọkọrọ ọnụ, ọ na-ahịa nnukwu ahụ itise ya bụ ezinụlọ, ịghasa ya bụ ezinụlọ, onye ilo ịbata na ya bụ ezinụlọ. Ezinụlọ dị n'otu jikọrọ onwe ha ọnụ, onye ilo agaghị emebiwu ya bụ ezinụlọ. Ya bụ ezinụlọ, ndị ilo agaghị emeriwu ha maka na ha jikọrọ ọnụ. O nwegodi ihe nwanne gị mere gị, gbaa mbọ gwa nwanne gị n'ihe ị mere na ọ dịghị m mma n'obi. Ọ bụkwara n'ụlọ ezinụlọ ejikọghị ọnụ, ịfụ na onye iro bịa, ọ ga-adịrị ya mfe imemi na ya bụ ezinụlọ, tisaa ya. Ebumnobi ya bụ onye iro nwee ike pụta ìhè. Mana ọ bụrụ na ha jikọọ ọnụ dịka azịza, ịhụ na onye iro agaghị ememinanwu ha. N'agbanyeghị otu onye iro ahụ si wee gbaa mbọ, ọ gaghị ememinanwu ya bụ ezinụlọ. Nke a bụrụ mbụ. Ihe ọzọ azịza na-akụzikwere anyị bụ na ha ma ka ha si wee pụta, mara na ọ bụ ofu ọmụ jikọrọ ha. Ya bụ ihe a na-ekwu, ihe ndị oyibo na-ekwu foundation, ebe esi malite. Ha nọkọrọ ọnụ maka na ha si n'ofu ebe wee pụta. Ọ dị mkpa n'ebe ọbụla ị nọ, mata ebe isi pụta, kwanyere onwe gị ugwu, jikọọ onwe gị ọnụ. Azịza mana ọ bụ na igwu na ọmụ ka esi wepụta ya, ka ha si na ọmụ ahụ jikọọ onwe ha ọnụ. Gịnwa na-anụ olu m, ka afọ si juru unu, ọ bụ ofu nne mụrụ unu, unu ejikọkwara onwe unu ọnụ. Ihe a bụ ihe azịza na-ajụ anyị taa. Ihe mmụta ọzọ dịkwa na ma tupu nga n'ihe mmụta ọzọ, ị na-anya ịfụ na eji ihe eriri wee gee ya, jikọọ onwe ha ọnụ. Ebe anụwa eriri a, ihe ọ na-egosi bụ ịhụnanya. Ka afọ si jide unu dịka ezinụlọ, ka unu si wee bụrụ efu ezinụlọ, ekwekwana ka o nwee ihe ga-eme ka ịhụnanya a eji ejikọ ezinụlọ ọnụ kewaa n'ebe unu nọ, ka a chọọ ya achọ. Ọtụtụ na-abụ ha nụchaa nwaanyị asị na ọ na-abụ mgbe a nụchara nwaanyị ka eji ama na ezinụlọ nọ n'udo ka ọ nọghị n'udo. Mana gị bụ nwaanyị a na-anụta anụta, ekwekwana ka ọgba aghara si gị n'aka wee bịa. Gị bụ onye na-anụ, ekwekwana ka ndị bụ unu chere sị na ọ bụ nwunye gị na-ebute ọgba aghara. Maka na ọtụtụ oge, nwaanyị a na-anụta aka ya nwere ike dịrị ọcha, ma bụrụ na nwoke anaghị alaikiri ime, ọ naghị amasị nwoke imere ndị be ha ihe. Mana ọ na-amasị nwaanyị ka emere ndị be nwoke ihe, mana nwoke ahụ anaghị amasị ya. Abịazụ ọ dịka ya sị nke nwaanyị esi n'aka. Biko, nwoke na-anụ anụ, mara anụ ihe ị kwesịrị ime ma enyo ya, ka a ghara ị na-ene akpọ nwunye gị aja afa ebe ọ bụ gị na-ebute ihe dị otu. Ihe ọzọ m chọrọ ka anyị mụtakwa na azịza bụ azịza, ha jikọọ onwe ha ọnụ, ha na-arụpụta ọrụ mara mma.
i were ofu azịza zaa ihe, o nwere ike ma ya zatanara gị ihe. I were ịbụọ na ịtọ zaa, ọ ya ha zatara gị ihe. Mana dịka ha jikọrọ onwe ha dịka ukwu azịza, ihe ọbụla eji ya zaa ebe ahụ na-adị ọcha. Ijikọ aka ọnụ dịka ezinụlọ, ijikọ aka ọnụ dịka ụmụnne, ijikọ aka ọnụ dịka di na nwunye, ọ ga-enyere aka ihe ọbụla unu na-eme onwe ike gaa aga. Unu eme ya ngwa ngwa, enwe ike wetakwa ihe unu ji maka ya wee na-arụ ya bụ ọrụ. Ndị be anyị, ọ bụkwa nhakwa ka ọ ha m n'ọnụ taa. Ụbọchị nta ka anyị chịọ ọnụ were echi. Ụbọchị nta ka anyị chịọ ọnụ were echi. Ma chetakwa na ọ bụkwa ihe onyonyo Fada Peter ka ị na-anụ nụ anyị. Mgbe ọzọ anyị ga-ekwukwe ọtụtụ ihe ndị ọzọ ga-amasị gị. Biko tupu m emechie n'okwu a, tinye aka n'akara ntụsa ozi, tinye aka n'akara ịhụnanya ka ịhụ gosi ịhụnanya gị iji kwado ya bụ ihe onyonyo